N'igwe ọga ndị ọga eze Chukwu okike abịa ma mmadụ na-ekwunye elu gị mmalite n'ọgwụgwụ final onye isi general ikpere ala m Chukwu the number one person ọga ndị ọga onye isi ndị obodo ọmaka m si bịa ụwa sọsọ ofu onye a na-eme mbaji a na-eme offload ọkwa gị ngwago ọma mmalite m n'ọgwụgwọ m Joliman gara ije n'elu mmiri na ya the only pillar ji my life ọkwa ọnọkọta men si na mmanya na-agụ ha ọtọ n'ụlọ ha mmiri ọwụlụ onye si na onwe ihe ọjọọ ga-eme m n'afọ 2020 corona abịa wee laa chai nenu ka corona jos si ebe osisi China tinye alụ na Nigeria n'ebe niile na-etitọli men nna ọkwa mụ na gị jos ofụkwa dị corona na-afụ ka ọ na-etidokwa na ọ ka m kọrọ ole ghara ole olisa bi n'igwe chukwa ijeje mba chukwa ije m ọnụ ịdịka nganga Igbo redio show mma ịdịka ego bekee mma ịdịka nwa iyo mma ịdịka ihe niile anyị mega ebe a mma kee nke anyị ga-ekwu kee nke anyị ga-aha Chukwu nna ọ naanị gị few more hours to the end of 2020 ịka jikwa anyị ịka nọkwa anyị nso ịka na-akwadokwa anyị ka na-asịkwa ndị nke m na-eje akwụ m unu n'azụ akwụ m unu n'iru ebe ọbụla unu si anọ m ebe ahụ onye ka anyị ga-ekelezi ọzọ onye ga-eriri otuto anyị ọzọ ma ọ wụ naanị gị mpamụa na-agbala kakao nna were ya Chukwu ikpere ala m n'oge inwe ya final ikpere ala m n'ọwụ gị nwe ya ikpere ala m n'ọwụ gị nwe ya Chukwu Olise ikpere ala m n'ọwụ gị nwe ya dadi ikpere ala m n'ọwụ gị nwe ya kai ịrapụ m mebewe akwa ọ ihe ọ bụ tata bụ praise and worship mebewe ezigbo akwa sọsọ ife anyị nọ here today bụ ibunye enu n'enu gị na-ene m anya mmiri pụtawoke m n'anya I am so happy na gị nwa na-ege anyị ntị dị ndụ ruo ugbu a na anyị nwa nọkwa ebe a dị ndụ ruo ugbu a iche na aka ọlụ anyị mmadụ mere dat na ndị ama nọ n'elu na ebube eluigwe na ya ka m n'elu biko ikpere ala m na-ekwe ya egwu niile m na-agba n'ime studio naanị gị nwe ya ma ọ wụọ gị but for you ma asị mmadụ nyewe mmadụ ibe ya ndụ a ga-anara egwu ukwu asị mmadụ nyewe mmadụ ibe ya nri ewo agụ egbuole ndị mmadụ asị mmadụ nyewe mmadụ ibe ya ihe ọwụ na Chukwu nyere anyị ọwụ nke ikuku anyị na-eku ọwụ nke okwu ọnụ ke nke a ga-agụ hapụ ole nke a ga-ahapụ mana Chukwu Olise ime ihe a niile na-ana anyị shishi si gị kobo na-agbanyela anyị tiketi Olise National Park ya side I'm telling you ebube eluigwe onwe ihe dị ka gị anyị na-asịkwa olugwe 2021 ebube biko mekwele anyị ọzọ ogosigo m ya ogosigo gị ya abụkwa prophet ihe bụ amụma na mgbede anyị mana ị na-aba na this thing ọkwa pope kesi na fada mba ụkọchukwu m ịmago na echibe m ya echi odo na-enye gị ọdasi chie m ya mana echibe m ya echizie m ya mezudon enwere ike ọ bụzie 31st December 2021 kpọkọzie ndị mmadụ gwa ha ka 2022 ga-adị mgbe ahụ imechaghị ya rụrụ ala niile ya bụ new beginning si gị few seconds anọ m agụzi ya by seconds anọ m agụzi hours few seconds onye ọbụla etinye praise ọkwa ịmada kind of praise the Lord na wega ụka asị gị come and give testimony ite ya ga-ete ya ọzọ ite ya ga-ete ya ọzọ gị ite ya ga-ete ya ọzọ maka gị na obi niile juru gị na aṅụrị ya ịmaghị maazị ihe ọzọ ị ga na-emezi ga na-etizi just praise the Lord ndị chọọchị na-etizi hallelujah hallelujah ka anyị na-ekene gị na-asị gị daalụ maka na iso anyị from January malite mgbe ahụ na-eso anyị bumper to bumper ma ọ bụrụ one day na-abata n'ime nganga Igbo nwanne ọ gị nwa ka ekwuga maka ya si gị onwe ihe dị ka gị ya kọla anyị na 2021 2022 anyị ama nchọ ga-achọ 23 ga-anọkwa with us 24 ị ga na-anọ chaisa awọ na nganga Igbo radio show anyị echie gị echichi ịdịka too much maka ka isi abata anyị na nganga Igbo radio show Chukwu ga na-agọzi gị left right and center biko ihe ọbụla itinye aka ga na-agasị nri werere
anyị ekele gị nnọọ. Anyị ga-aga ole ghara ole. Anyị amacha ahụ unu niile. Mana ịmakwa onwe gị nwa na-abata na nganga Igbo Radio Show ime onwe gị. Ma gị nwa bụ onye ọhụrụ ma onye echie. Anyị na-ekene gị. Ego bekee na-asị gị daalụ sọ. Na-ekele gị nke ukwuu. Eji m gị anya isi, eji m gị eme ọnụ. Nganga Igbo ji gị eje mba. Nnọọ na nke taa wụ the very last day nke anyị ga-eme n'afọ 2020 a. Hey! In a few more minutes, anyị aba 20. Ya ihe anyị ga na-eme na gwam na Saturday wụ afọ ọhụrụ. Ọkwa ịma? Anyị ga na-eti ewu Happy New Year. Hey! Na ọ dị m ka ihe fim. Mana ọ reality ka ọ wụ. Reality ka ọ wụ. Just one day. Ya gap. A day. Wụ Friday. Anyị aba na January 2021. Hey, Chukwu mere m ya dị ka ndere chima. Ihe dị n'obi mere m ya dị. Echete m nne m ukwu. When we dey go village that time, ọ pụta ọ na-agbasa egwu. Ihe ọkwa maka na anyị lọtara ụlọ ọ na-agba egwu net. Ihe mere m ya dị ka ndere. Ihe dị n'obi mere m ya dị ka ndere chima akwụkwọ. Daalụ sọ Chukwu. Nganga Igbo Radio Show Hot 93.3 FM. Nke a bụ nke ikpeazụ n'ime afọ 2020. Mpacha na ọkwa ngwa gị na mụ na gị ga-eti dogodi ga-anọgide here full time nke disi ya. Cheke ni ọkwa ngwa gị na nga na-ekwunye elu. Ala wotu. Na anyị nọ here na nwere mfe na-eme na nwere ebe anyị na-eje. Nne m na-ego bekee tinyego alụ ka isi mee ka isi emebie na mbụ na mpi na amụzi amụ ịbụ onye mmụọ anya cheki na ayu ele na ebiazi akwụkwọ mgbede. Ọ bụla na ụna ka isi emebie before based on na anyị na-emekwa alụ gị obi a na-adịghị mma na-edish out wisdom ife niile a na-aga na ya mana nke taa based on na ọ bụ nke ikpeazụ for the year. Hey, nna obi anwụrụ anyị ga-enye gị today ga-abụ ife ndị oyibo na-akpọ double maxima oyibo ọzọ adapụta eji m oyibo emechi ma ihe ọkwa mkpọ gị gwago nwe ihe n'obodo. Nganga Igbo Radio Show Hot 93.3 FM every Tuesday, Thursday na Saturday. Nwanne anyị na-apasa ihe sọsị ihe anyị na-eme ebe a bụ ka anyị nye gị bụ nwa afọ Igbo obi anwụrụ ka ekweta na ọ na-eme ọ na-abanyekwa ana m ekene Ebe alụ aka anyị na-anabata nwanne maka isi eme based on anyị bịagodi na part 1 maka na movie anyị na-art ebe ọ na-enwebe part 1 and 2. Ebe na part 1 anyị agbapụ elu gị film gwa ka o si eme based on ife niile mee n'ogbe na ife niile anyị nọ. Anyị tinyezi arụ na part 2 nwanne anyị agba ezi elu gị ekwentị na based on telefon ịghọtago ngị wee tinyezi arụ na-agwa anyị ka o si adịkwa alụ ngị wee tinyela anyị ọnụ n'okwu anyị na-akpa. Onwe reason na ị ga-ebunyekwa ya ọ bụkwa ka esi adị na ọ bụrụ na ị achọkwa alụ gị based on palliative nwanne ya drop kwa alụ gị 1 or 2 sọsọ na ebe a ka ọ na-eme Nganga Igbo ịbata nke awụ nke gị your very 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 own nke awụ nke gị ya nke gị dị iche from nke anyị mana nke awụ nke gị ongi nwe ya your personal property nke gị so gị nwanwe ya na Hot 93.3 pụta sị gị take it we give it to you were nụ ya ihe ọwụ na-eso ka ịbago crossover video service abaga m n'ime mmụọ anọzi m n'ime mmụọ ugbu arụ na-atọzi m differently maka gịnị ọ dị izi ịgwa gị nke wee eziokwu mana efe na based on ka anyị nwụchalụgodo mmiri ọ bụzie na anyị pụta na anyị agwa mee na ife anyị na ụlọ eme n'ogbo maka a lot of things na-emekwa ọ bụkwa na a na-agbazi ife ọgba ndị mmadụ ka na-atịkwa movie on their own HD standard mana ka anyị tinyegodo alụ nwụchalụ mmiri ọ bụzie na anyị pụta nna ya egbuwalụ gị ife bọọlụ nwanne n'ụdịdị ya awakwana every Tuesday, Thursday na Saturday sọsọ ka eme gị obi ụtọ nwanne maka isi eme na nke nna agwakwa gị nke ikpeazụ a bụ n'efu 2021 hey nwanne temperature anyị ga-ebu wee bata na nganga 2021 hey ọkwa high tension itinye alụ based on na-ebi ime ife ndị mpi anyị olelie gị na nwanne ka ị na-akpụ mmiri n'ọnụ ị na-akpụ ọkụ ịkpụnye ọkụ n'ọnụ olewa ọkwa mkpọ gị gwago ihe n'obodo na ego bekee asa ka ife na-eme na onwe ka o si adị naanị 1 or 2 things gbuwala ife bọọlụ na ka ya nwee ife n'ụba ya si de bubu sweetheart ọmụmụ asalụ nwoke na-adịghị aka o wee ka m si na-anụ akụkọ dị iche iche
akụkọ dị iche iche maka nke isi wee kwue maka ama m ihe na-eme m n'akpịrị biko ka ebe mmiri m nọ butere m mmiri achọrọ m ịṅụ mmiri na bubu asigo ka ihe akpọga aha ndị zipụ forex ọ sị ha enyezi na ego give it no more ịnụga ya enyezi na ego maka importation and ọ pụtara sị ọkwa ifuru 2021 a nke anyị na-aba n'ime ya in the next few hours ị chọrọ igoro rice ị chọrọ igo beans nke ị chọrọ igo maggi hapụ ihe niile ị chọrọ igo ego ya ọwụ na adịbere ya 10 naira a ga na-erezi ya 2 naira ya na ego ya gbada ọfụma so ị na-enye onwe gị nsogbu na-asị eliwego m ego m na this December 2020 ọ pụta na 2021 January ka m emezi ya bubu asị gị enyela onwe gị nsogbu libe ife taba ego gị n'elu na 2021 ego ihe niile ga-alitu nkwa o kwere nne nke ikpeazụ based on Hansi asabụkwa wee bịa n'ifi ya nke ikpeazụ mụ a na-ekwunyegodi ilu onye isi Okechukwu Buhari na enyi ọha ndị Igbo ọkwa unu nwa bụ ihe chiri ya ọkwa unu nwa gbakọtara ọnụ chie ya enyi ọha ọ na-emezi ihe ndị ọha na Cheke based on onosi wee pụta the week in review oyibo na-asọ nwa ụdị joy ọ na-enye m ona ma na-asọpụta ụmụ oyibo a na-asọpụta so ọpụta in the week in review wee kwuo wee sị CBN Central Bank of Nigeria based on n'ebe anụnwa ka ya na-edobe ego niile obodo a nwee ma ego igwe based on dollar na forex ma ego naira n'ebe a ka a na-apaki dị ego o wee kpọọ onye isi ndị CBN Godwin emefere wee sị ya nna ahụ sị ya onye isi ka efe ga-eme gị sị ya ngwa gee m ntị na kpụchaa ntị gị ka mmụ apịa gị ore nta weta isi m kpachasịa ntị gị wepụzie the cobweb ka m bunye gị ore nta ị ga na-apịalụ men based on egwu ị ga na-akpọpelụ ụmụ Nigeria na 2021 o wee sị ya bidozie na 2021 January 1st na onye ọbụla bịakwute bank sisi nyego di ya ego igwe dọla ka o jee obodo oyibo je bubata ife ọbụla a na-eri na si enye ya the person menụ na-etisi mkpu onye isi ka ihe esizi na-ekwu like this ka ife na-emezi ịchọzi ka aga ugbu anyị n'obodo a ka ezi nke si enyezi na dọla ka ebubataba nri ka ife na-emezi o wee sị onye isi ala na-ekwu ihe anyị ghọtago na iwe ike na-asị na nwunye ya abịakwa m ime ihe ndị cycling mụa na-agwago na onye isi wee dọbịa o wee sọ ya bụ na calm on down butuo onu na-agba oke speed o wee sị ụmụ Naijiria ga-enu ntị mee na-asị ya ngwa onye isi ka ọla anyị akọ ka obi dị anyị mma ịghọtago na o wee sịfa na onosi wee dị kịta na 9 steeti n'ime Nigeria 9 steeti na rice 9 steeti kogo for the year 2020 na Nigeria eme nlicha nwa ya asị wọta oriental ọ na-abịa na bubu na rice akọgo Nigeria now na-ebuputie n'ihe niile nọ na Nigeria eme nlicha nwa na for the year 2021 enyela onwe gị nsogbu wee sọ ọbụna butuo n'efu na 2021 a na-aba anyị eliju afọ na ị ga-ebutu ihe niile galala ọnụ ba ihe na-eli na onye ọbụla ga na-eliju afọ na ọ bụzi nke apụta one anụ a paakị ya ndị na warehouse ụfọdụ anụ bọọgwụ ụfọdụ akọba ọnụ ụfọdụ a na-eju onwe ebe a paakị nri onwe ebe ya etika onwe ebe ya ejeju ese mba onye isi kwu na 2021 na nri ga-adị brekete na nri ga-adị nyafụ biko kwugoro nyafụ na nri ga-adị sọpụlọs brekete ahụ kwugoro brekete ahụ ọzọ na nri ga-adị berekete maka ndị na-alaiki nri dịka ndị na-awa ma ọkpọ ha na pati dịka ndị dịka nwiyo ama m ndị m na-ekwu maka ha ha eburu ụzọ gaa nọ n'iru oche maka ndị ahụ nri ga-adị gịnị berekete correct based on that ka anyị sigoro na that angle pụta based on na onye isi ala ya ekenegokwa gị based on ihe ikwu wee na-asịzi na bido from echi niile anyị ababazi ime afịa mazie na iwu niile onye isi ala kwuru na nkwa niile ọkwe na omego oya emezukwa ya ọ ya emezuka ihe na-aka ihe a no anyị eje n'investigeshon ọ ya emezu enyela nsogbu maka imezu okwu maka imezu ihe mmadụ kwuru ọ ga-emezu ọ gaghị emezu ọkwa ịma na erue n'isi afọ taa ịba na different ụlọ ụka
He gonna go. He gonna know. I prophesy. I say I prophesy. Come 2021, you will be the this. You will be the that. This will come and happen. That will happen. This and that. I prophesy. Nah, prophecy Rika. Prophecy Nejiru Nejaz Nario Bibeyelu. Ihe anyị na-ekwu na-ajụ prophecies ndị a biko ka ha na-emezu kwa ndị a na-anaghị emezu ka ihe na-eme dị ha. Na-akọwazi na people like me now. Fubago something n'isi gị ya ga-eme gị na 2021. Ị ga-eme gị kwa. Ịghọtago enwego something na-ekpughe elu m na. Na-eme gị. Na-ene anya na akụ gị na-afụ ọnwụ ihe na-afụ mana ọ dịchara clear. Ọ gaghị adị clear. The boy okpu. Ịma afụ mụ ya white. Ọsọ white. No, asa na n'aka ekpe gị. Okay. Na-afụ ebe ị na-echi ndị mmadụ warning. All right. Onye send this na text message. Okay. Ịbago prophecy level now. Ịbago n'ime mmụọ. No, amazi m. Based na mmụọ na-eche na ọkụ 12 abalị a. Ka ndị ishibelu ndị mmadụ ozi. Ị ga-amalitegodo ebe a na ọkwa mụ na gị n'ebe a. Give me the prophecies. Gwa cheke na ka m gwa gị onye si wee zie m ya. Nke ahụ dị gị n'aka nne. Ọ dịchabeghị clear. So enidi ka itinye something na ndụ onye amụma nwiyo. Onye amụma nwiyo. Gịnị dịka ndụ dịka ịchọ sweet ka biscuit. Ị ga-eso something n'ime onye amụma nwiyo. Ịchọ chingom sweet ka biscuit. Ọ bụrụ na itinye something n'ime m. Ọtago na ntachigodi first. Ihe ka m na-ajụkwa gị ugbu a. Nke ịchọ. Ịghọta ịma na asị na na-ede eji anya ụsa. Eje ọgwụ be ndị mmụọ. Ghọta ebe m na-abịa na so mbe ebugo na-agụ ụsị agụ m now. Itachigodi m first, mụ atinye something n'afọ now. Ntinyezi anya n'ime ndị mmụọ na be ndị mmụọ now. Ọ dịzi elu m clear. Nnachiyatazi azụ. Nkwụọ gị dị orenta. Nwiyo ị na-emezi ka ị na-amụ amụ. Ebe bubu m apụtago si gị enyela onwe gị nsogbu na 2021 ihe ọgwụ na-ịchọ. 2020 agwụgo na-agwụ na ọgwụ be. Ị na-eche azụ na-aga n'ihu na agụ ogbukwanụ m before. Onwe ihe dị ka agụ na-egbu gị agụ ama mgbu gị. Ama mgbu gị. Just parkour 2021 abago n'ime ya already. Ihe ọgwụ na-ịchọ just mention it, the bill is on us. Mụ na bubu. Anyị enye gị ya flip front and center mana let me now prophesy for you. Mba need them ya. Gịnịzi? Oga come madam. Ka prophesy gị. Jidie even ụda akụ etelo ya. Onye gwara gị ụta ahụ? Even ma Vaseline nke wait, etelo. Wait, na mmadụ eti mkpu nke m? Ọ bụ ma Vaseline etelo gị. No. Sọsị ya nchọ ka efu n'ime mbụ ezigbo ime ya ọ na-ese m. Mba, ekwe ifugonu. Guilty causes nyewa gị oge nsogbu. Afọ ebe gị na ụmụ nwa na-enwele anwụle. Imagine. A na-afịga aka Imagine. Na 2021 kwa. Na-ata anụ. Mba, ihe anya m fugoro na 2020. Nna mmewezi nwayọ na-aga ije m na 2021 maka oge na ụmụasa ndị anyị na ha mege ihe esikwa m bịa mewezie prophecy gịnị mba chọkwa m ụdị ha chee eme prophecy. Hey! Ọkwa ifuru that year. I'm seeing you now. I'm seeing you now. Sị gị na m na-asụ gị now. Ọ bụ nke ọjọọ. Ọ dị ka ị nọ n'oche ugbu a. Ị nọ n'oche ugbu a. Ị nọ n'ime ngwangị Igbo radio show. Yes. Speak on. Kam si n'afọ gị Speak on. Ọ dị ka iyi wristwatch. Yes. O nwere wristwatch dị gị n'aka nri. Yes. Kam si n'afọ gị Yes. Onwe ihe ukwu iyi n'ụkwụ, onwe ihe ukwu iyi n'ụkwụ, onwe ihe ukwu iyi n'ụkwụ, ọ dị ka ọ black. Ị na-ekwe ka prọfesi a na-aga n'iru. Yes. Efi iyi dị ka onwe flowers dị n'ime alụ ya. That flowers. Those flowers. Mmadụ nọ n'ime spirit. Ị ga-hapụ ya ka ọ nọ n'ime spirit first. Ama spirit nke nọ spirit nke mmanya ọkụ. Gịnị? Nke no, spirit a wee ezigbo prophecy, ezigbo spirit. Yes. Ebego m na nchedobe achọghịzi m imezi maka ihe ị chọrọ ị na-anụ maka ụmụasa. Sọsị ya mmụọ ama na ya na-afụ ikwesị ọ bụla ihe ya na-afụ ikwesị efu because already mmụọ afụkwu gị. Maka 2021 ikweru ka m mechie the prophecy na. Anyị ebe dị mma gị na onye? A na-agụlụ m ụmụasa anọdụ n'akụ na-agụlụ m nwunye ịdị anyị mma mbombo. Nwunye ịdị anyị mma mbombo onye nwere nwunye na ọ dị mma. Ọ dị ya ka m chọọ ịmago oyi ụmụasa ya na-agụlụ m na 2021. Don't worry, ọkwa ya bịa na 2021 si na onwe ka onye si bịa nara gị 5 naira. No, ekpughego. Si na onwe ka mmadụ si wee bufee gị your bus stop. No, si na onwe ga-esi
that time melotula gị ihe niile na 2021 maka na agụụ ama ndị n'obodo mana agụụ na-ebute inye mmadụ transport ọma mbịa agụụ na-ebute ụmụ ihe niile mana 2021 na agụụ ama ndịzi ghọtago na ị na-emekwa prọfesi gị nke gị ka nwa iyo na ego bekee ji eme nke ha ahịa nna wekwa nwayọ na-eme di prọfesi wee nwayọ na-eme di prọfesi 20 mana enwe ka m si na achọrọ m ka m hapụ ihe a achọrọ m ikwu ha na national television akwazie nke ahụ n'ime gịnị wụ ntị ọwa aha ka ihe dị ka aha nga gị Igbo radio show na Hot 93.3 FM nwanne na aka isikwa wee na-ewetara gị ihe obi ụtọ na nke ikpeazụ ịmago ka o si adị tata ka anyị na-achịkọta afọ 2020 tata ka anyị na-asị ya olevu tata ka anyị na-asị ya bye bye tata ka anyị na-asị ya mpaje nke ọma tata ka anyị na-asị ya mpe imela anyị ife apakicha m ụwa akpa m na apak ma slippers m ma brush m ma ihe niile awụnyego m ya n'ime Ghana must go m onwunye chọrọ ịpụta gị n'ọnụ ma egin ebunyego m ha niile n'ime Ghana must go si echeka m ka m baa n'ime moto na-ebu m aba n'ime 2021 radio show Hot 93.3 FM nwanne oge erugo mgbe ị ga-etinyela anyị ọnụ na something ife anyị na-akpa today bụ based on oluo onakịta anụnwa na ending of December January mee na-eti new year resolution mụ enwego mkpebi n'ime mmụọ na eziokwu onye ọbụla efu okwuo enwezi this year mmemme nke a that year mmemme nke a dati na a na-ekwu a na-akpọ new year resolution mpa ọ na-alụ ọlụ onye a ka anyị na-akpa today ka anyị bulugodo okwu a hello mpa hello baby m bebi gị ngwa ngụnye nke a na-eme nta ọ dị ka nwoke na-eme olu ụta ma gwa gị eziokwu nke a nwoke ọ na-awọli gị awọli ọkụ ifugo Prophetess ego bekee afụgo ihe emega ebe a ekwanụ rough play mpageti first gegode ntị onye isi gegode ntị first ka isi on the 31st the last day of the year ka isi wee bulu ụdị rough play anụ wee gwuala anụ abata na nganga ka o si amaghị ihe ịchọga na egwusazina m ụdị egwu a biko nya endie na 2020 anyị nọ na ebu na ụdị egwu a bata na 2021 biko asa nwoke ọma njejmọnụ ọmarịcha special one and only after me is Sule onye nke m sweetheart ihe niile ame gị na 2020 ama m na ọ gị kpọga hapụ nwa iyo ịchọrọ ka ijidegodi ya ọ dara ada ọfụma mpa afọ a na anyị na-anụ gị udo dịrị chi from aja chi bebe chi sweetheart ogbomo chiama m n'ịga ebe m ihe hapụ biko jụọ chọrọ ka ịjụọ chere ọ nwere m chọrọ ka ịjụọ nwa iyo ọkwa ma ka isi etu m ụmụ agha na-atọ ezigbo ụtọ ụtọ a o nwe ka o si eme ya n'alụ biko jụgodu ya ụmụasa niile a ọ na-akpọghalị ọ chọọ ịtụ ha aha ka o si akpọzi ha ka ihe o si akpọ ha na-enye ha obi aṅụrị ihe ka a na-akpọ personal belongings. Oh. That question in na personal belongings. Also no personal belongings. Oh, you see that the monster. Oh, you see. Na mtimo data ke ino kita mam ni meta dance do. Mba anọ m ya na based on no kwachalụkwa nturukwa na. Afọ yi nwazi ka o si adị na. Oh, ịnọzi over time inwe problem. Oh, gbachalụkwa ịnachi ya takwa na afọ yi o. Okay, ba ụmụ ya mbatara. Na afọ yi. Aya me ụmụ na acha ma ya dị eme ụmụ ya mbatara. Anya dị eme ụmụ ihe ndị a. Nataban. Anya dị eme ihe ụmụaka. Onye isi nataban. Ị ga-anụ skọt agha ugodi ya. Tell him. Baby. Ọkwa mma na ebe ofu ụbọchị ịkpọ na nganga hello nwiyo biko enidi m enyemaka ọnụ ụbọchị ọbụla ihe a na-akwa gị na ya jealousy ga-akwagide kwapụta gị
na-ekelekwa unu onyechibu 2 weeks enwetakwa m ya mgbe na-eme ọfụma land zikwa hot ịbatazi na afazikwa daa ngwali chike emego ga-abata taa ebe niile eke palliative ọ ma ihe ọhịa ọlụga ebe niile eke palliative ifụrụ ka o si ekwodisi last day of the month first one of the year. And first caller for the last day of the month n'ime nganga biko o kwesịrị ka akụpụlụ gị aka ngwa bịa bulu m ka nkụ ọkwa ịma nwunye okụpụlụ ya aka na nwunye ndekwa ya na-akụ aka na village in fact jee m akụziere gị ebe a kọrọ m ya nwa ama m ndekwa ya na-akụla ya aka na village chi hapụ nwunye ọma ihe ọlụga chi ke prọfesi ị ga-ebulu nganga this year buere anyị prọfesi nganga yes correct ịkpọ ya ọzọ enwe problem afọ a na-abịa abịa yes unu ga na-aga n'ihu ise enwere awa ahụ na anụbụ a ga-ebugo okwu ya ise mgbasa aka enweghị ewu nnukọ ma ndị hụrụ nganga n'anya afọ a na-abịa na a ga-enwe get together ise ụmụasa m niile n'afọ a na-abịa abịa mụ na ego bekee finally yes a ga-aga mụsịwa nweta gị ọta ahụ nwedote o mere eme nweta gị gịnị ka ị na-enweta ya fọ nweta gị nwetakwa gị nwunye gbatakwa ọgwụ gị nwụrụ gịnị nee ya ọ ka afọkwa o ọkwa mana ọ ka afọ mba mkpebi a na-ekpebi all these new year resolutions a na-enwecha ọ ga-afọ na agbata ọ dịghị agwụ na ụmụ ya ndị dechara long road sef emekwa enwe nke emere n'otu mana my sweetheart ama m na onwe nke ị dele mba adị m ede o a na-ewere onye na-esoghe ya small ya steady always win the race o ọgwụ obere ịchọ ya n'ike ojije gị n'ike ọgwa nwayọ onye tikwe onwe ya pressure n'ahụ wawo ndọlị bubu ka alụgbada ikudekwe o ọjọọ na-agba ya ifi na ị na-akọ na ihe abụbụ kwuru ka eke isi fi ihe abụbụ kwuru bubu si na ihe niile ga-adị mma ọkwa o kwuru ọ ihe o kwuru ikwetaghọ bubu asịbụ biko nye ile ya dị mma ihe ọbụla ọ ga-epu ụzọ eme ya ya ọrụ tugo dị fes ọkwa sọ gị nọ na nke ahụ sọ gị nọ na nke ahụ ị nọ na ya bebi m lọghachi line ahụ ị nọ na ya sọ gị nọ na ya laghachi anyị nwere olileanya na ọ ga-adị mma ọ ga-adị mma bubu bebi m ọkwa ịwata ka anyị sa alụ na-emeche ka anyị lụọ mgba to you too ọ na-afụ gị nwunye cheenụ na ọkwa ịma na iwe onye nke m o nwe ihe m chọrọ ka ị na-emele m cheenụ na ị na-agbazi speed chee ọkwa maka m si na-akwado gị na ụmụasa gị kpọọ gị na-enyekwa gị the support na-asị ha gaa n'elu kekwanụ ka isi na-awụzi aja n'ime galim na ị chọrọ ikwu ya n'ime national television ọ bụ na onye bata nọma ịmago follow ihe a na-akpọ due procedure mana nke ọ bata n'ilu mụ na ya na-abụ ọgbawa m aka chike ya na sọlị ọ nke a bụ ihe na-agbawa m obi sọlị ị na-adịkwa agbawa m obi n'ebe a o m chọọ ikwu nke m ịma nchọ ka m kwue nke m ọ kwefu ihe na-adị afụ m alụ na ụmụ nwoke unu ga na-eme nke unu na-atụ unu ka shuga nwaanyị si ka o mee obele hello hey mommy nwa machichi ka obodo dị n'obodo adịrọ mma machi ya nwere ife enwudonwu nke ọbụla achị inwudo ọgbapụ
Abi. Eziokwu. Machi ka nke na-eme. Onwekwa. Na na-agbalịkwa ọfụma. Ọ dị ka ị na-alụlụ ụnọ Lagos. Nna anyị gbalịsị ụlọ na Novemba. Okay. Mba onwe dị. Ala otu. Ala bụzi otu kịta. Abio. Ya maka ego bekee. Ọ nọ n'ịnụ onye mkpọrọ ya na-eme obi ụtọ na-eme. Nekwanụ m jealousy. Ọkwa ị na-afụ ya ọ na-eme. Sọlị ama m na ọ na-afụ gị eche m ịchọ ka m gara iru. Ọ bụkwa na ọ na-ewute m o, mana ịyasịkwa. ọ na-ewute m n'ime ime a n'obi. Mana ọ bụla na ọ na-ewutecha m. Ụfọdụ ọ na-emetụta m n'ime ime a. Soli machi biko ya waziere m ya si ya eweli iwe. Obi agbawago m. Obi m enwe ezi metakwalizm. Ọ gbawago final. Ihe resolution m ga-ayọ ọrụ mbụ machi were ọnụ gị yọọ that guy man na-abịa etinye elu m alụ hie biko na ọkpọ nya hapụrụ m ego bekee ya biko ọyụ ga-ayọ ọrụ m ya. God bless you. Gwa ya n'oge. Ọ sị na okeji olu nwaanyị akpọ. Amamụdị egwu bụ ya. Onye ejikwa olu nwaanyị akpọ o. Amamụdị egwu bụ ya. Machi o. Machi chichi. Machichi ngwa gbuola anyị amụma. Gbuola nganga Igbo amụma biko. This is the end of the year. Ama m na-ebulu ndị nganga Igbo n'ọya. Ọ ya dịrị unu na mmụọ n'aha Jizọs. Ise. Ọgwụla. Unu ya na-aga n'ihu n'aha Jizọs. Ise. Siga ọba na 2021 ka anyị na-enwetakwe mmachi ndị dịka mmachi. Amen. Yes. Sambora mo. Macha mami idego resolutions gị for 2021. Mma nwekwo nke m dere. Maka gịnịzi? Asa na nke izi ya ede ego na. De ego dị na number 1. Ọkwụọ 1 ụbọchị Tuesday, Thursday na Saturday. Correct. Mama mgbajọ nganga. And so may God help me. Amen. Nke a bụ number 1 resolution ị ga-eme this year. Abi? Na mama miss nganga any day. Number 2. Okay. Mma na-agbasa ozi ọma nganga Igbo radio show. Bam. And may God help me. Amen. Amen. Number 1, I pledge to inege nganga every time. Yes. Amen. Amen. Number 2, I pledge ozi ọma nganga na-agwa onye ọbụla. Amen. Amen. Ihe ga-eme. Ego number 3. Number 3. Ihe ọwụna ga-eme ka m. Oh, sorry. Ọmụnwe nke a hapụ nọ. Mgbe m enwezi number 4 bikuchie number 3 ma ọwụ ụta. Number 3, nkwa enwe iyo. Na mma achọtali onye dịka taa si ebe a gbafuwe. Na mma achọta ya. Asị na gịnị? Hapụ nke ahụ eso. Number 4 wu ihe ọwụna ga-eme ma abịa na nganga Igbo radio show na 2021. Mba ihe ahụ ya bịa na my way. Amen. May God help me. Amen. Iwezi ọzọ ọgwụ ya. Ọgwụgwọ. So machi kenelu chi ofu ụbọchị ka anyị nuke n'onu chi. Yes, ọ dị mkpa. Ofu ụbọchị ka anyị gba nuke n'onu chi. Daalụ. Yes, daalụ nwaanyị ọma. Nganga Igbo radio show na 103.3 FM sị gị na nke a wụ the last day. Nke ikpechi maazụ. Asa men na-ezitekwala anyị ozi. Hey, ngwanụ ka anyị gozi ụmụ men. Ka na-etinyela anyị alụ ka based on ka anyị buchalụgodo. Ọnọdụ ya. Ọkpọnye. Ịbịa bọọdụ. Ịbịa kwue n'okwu nna ha ba. Kọndọkta nọkwa na moto a. Ka ebufego gị your bus stop. Ị na-eche ọkụ trafiki ka ọ bee. Ngwa kọlụ ọzọ 08182426591. Ngwa ka anyị gụzie ozi. Ka anyị buchala okwu onye nke anọ ọkwa onye isi anyị ezigbo onye Ikorodu mana asa men ka na-etinye alụ ka men ka na-etinye n'alụ na ọfụma. Ọnọdụ ya. Ọkpọnye. Ehihie ọma to you dia. Ọkwa ịma. Onye isi oloyolo lewu temfọ ya mpa nwekwa ife nji onwe m eme na mụ anọdụgo n'ofu mpempe na-ezuchala ike maka o si adị na
Ada pounds and dollar. One and only. Dalon. Ekenekwa m gị. Onye isi ala ikimoni isi wee bata na maka na ịbụ onye nke m ka inyelụ m aka tinye ọnụ n'okwu ahụ mkpụ n'ọnụ ọkwa ịma one ose adịlụ m na so ibulugodo ụzọ gwa mee na afa gị gwa ha ebe isi akpọ based on ndị amabụla onye ebu ị gazie n'elu chielu m that guy man warning. Clinton na-ekwu from Egbeda. Ọ dị mma onye ọma Clinton nnọọ mpa biko ayọ ọgụ na mbido ka nna ayọ gị ọzọ izi nchọ ka imeelụ mgbe o nwere one guy man tinyere alụ mụ na onye anyị enwe problem ono osi adịlụ m now because ọ na-achọ ịnalụ m ụla wee lalụọ cheki enyi ya na mbọ niile m gbaba n'isi ego ka ọ na-ajọ ọsụ nnọọ chọọ ka ọ na-ana iyi like that ọ bịa bụ owele onu ọma na-awọli nwatakịrị mmadụ akụma na ọyị nwa abụrụ nke ofu onye na onye m kwesịrị ịkụpụrụ aka sinsi a na-asị m lekwe ka o si wee bata bikodo a na-asị m kwụọrọ ebe amala aka ọka isi ekwuzi nna anyị eche m ị ga-asị na otegori nwunye o malite gbawazie m obi ebe a ga-apụta sị na ọyị nwaanyị awụ nke otu onye ka nna anyị aghọtazikwa m onye a bụ major stakeholder mpagbachie nkịtị na-aga n'ilu more wisdom nye m more wisdom ọ nọsịrị ka nkwe kpọọ na bifo nchefuo gaa n'ilu onye isi ọ maka na nke bubu nwa kwuru Okechukwu Buhari Okechukwu maka enwere ka a na-akpọ bubu ụfọdụ ama nghọta onye a na-ekwu maka ya ọga prezidenti nọ nke ọ na-ekwu na onye buteziri nri n'obodo a mgbe na-asụ na amam ka o si wee fụdịtị n'obodo maka mmụọ nke si wee fụ ya ọ banyekwe maka na obodo ahụ Naijiria na ije ka ịkọ ugbo na awụ problem ije ndị doziri eje a na-ebunye ha emeghị ihe ha mere na gbasara ndị Boko Haram na ndị herdsmen abịazikwa esi na ebubatazikwere na egen na amazikwa plan nke ya ọ dabakwa otu ahụ mana onye isi ekwugo na nri akọrọ akọ DCA anyị nọ na nri akọrọ akọ na Naijiria ya na-ayọ ndị mmadụ onwe ndị agụụ na-agụ n'obodo ọzọ bịa nụkwu mbulu niile na ndị DSS ka onye kọrọ dị nri omenala bụ akwa ndị ọjọọ sitikwa ọ na-awụghị aka ndị herdsman ga-eme ha tatiba place ihe bụ problem gị na ona Peter si were obere okwukwe gagide ije n'elu mmiri libie ihe na-eme gị na ghọtago na onye isi ekwugo okwu na unu butuo na ndị ya DSS next year ị na-enwe obere okwukwe obere okwukwe o depend ka onye si were okwukwe nke ya nke mụnwa na-ahịpụta nọ na-azụ ebe emesa ọra promis kpọta ọdụ politician ndị ahịpụla m aga n'ebe promis ha dị in short, start from 2016, I promise to change. I want to change the next level. More record go equal now based on when the guy DSS may play tape if you equal now. Ni give go up. May play quality. Oh, we are like ya. You should play ya. What I gonna? We are neto. Man, may play quality tape back. One, about 2023. We can not put that time. My number was plus 1, 2, 3. Ihe plan go ọfịa mana ọ dịkwa mma ọ dị mma ịghọta na-ekwe ka nwoke asị wee bata n'ihe nke nna tụale ịdị too much iko na gọọmenti agụgo mmadụ gịnị dị mpangwa tinyela ya ọnụ na New Year resolution maka ndị prophet and prophetess so can ask hello have can not innocent 2021 go jack have problem of innocent 2021 I see egbusi na prophecies egbusi na amụma Ask you to coming down, the prophets. I tell you, But anyway, New Year resolution, okay?
enwere m revelation nke m agapụta ndị akwụ aka ndị sọrọ personal belonging ya. Ọ dị mma. Ngwanụ. Be packing your bags ka anyị baa 2021. Ngwanụ. All right. Gaga radio show na Hot 93.3 FM. Nwanne ifugo ka o si adị na asọsi ha na-eme ebe a bụ ime ndị mmadụ obi ụtọ. Bezdo na ọ bụrụ kịta ka ị gbanye redio gị ka ya esonye nkwa 08182426591. Ọnọdụ ya. Ọnọdụ ya na kwue n'okwu. Do. Ama m na ịnọ. Ehihie ọma to you. Uchenna. Ikenna. Okay. Yeah. Ikenna, ya. Ịnọzi na Amerịka, ya. Ka hapụga anyị na Naịjirịa. Ehihie ọma onye isi ka o si adị that way na anwụ na-achakwa ebe a. Onwe dị na mpa nnọọ. Nnọọ gaa n'iru. Abịa na ihe unu kwuru gbasara ihe onye isi ala kwuru. Onye isi. Na mbụ obodo ọhịa anyị na-elegara anya anyị otu maka mere anyị DC na DC anyị na-achọ ịba nke tomorrow na ka e nwee mgbanwe na obodo anyị Nigeria. Ihe ọzọ m na-ayọkwa bụ biko ya bụ onye isi ala bụ Naijiria a na-akpọ Okechukwu Buhari ege-ekwuru awa na ịkpọ ya Okechukwu Buhari ọ bụ echichi ejiri ya nekwanụ m anya ahụ. Ka ekwana ka isi apụta sị ka ewepụzie ya n'aha ya biko. Ihe bụ chieftaincy title enyi ndị Igbo echiri ya echichi. Ọbụla dashino ya kpọrọ ya chie ya echi ndị eze gbakọ ọnụ chie ya echichi. Na-aghọta nke m omenwu ya na-aghọta nke m ewukwa ya. Mgbe ya mere ya na idego petition anyị eburuzie na bunalụ ndị eze Ebonyi steeti ndị chiri ya dị echichi in 2016 anyị ebunalụ ya gwa ha na Ikenna si Egbede were akpọ eso na nkanga sisi na chi ya takwa Okechukwu na enyi ọha wee chiri onye isi ala. Abịa na nke nganga Igbo ya amụma. Ekpere m na-ekpe n'isi nganga bụ na ọ ga-adịrị ndị niile na mma na and ụnụ nwa ndị na-arụkwa na nganga ihe ọbụla bụ echiche obi niile na Jehova ga-emezu mụwa ka nyeti ohere ka ndị ọzọ nwike ma ebe imego nke kachasị. Thank you. Nganga radio show Hot 93.3 FM. Nwanne ifugo ka o si ada ebe a nna anwụ iyo afụgo m ka ndị mmadụ si wee fụ Nganga Igbo radio show n'anya o. Kai ịfụnanya erika o. This love is too much. Kai. Ụmụ asatọ ezienu ma no gịnị dị. Hello nwiyo. Don't worry, ihe m na-ekwe gị nkwa ya awụ na ndị dịka nwoke akpọrọ wee nwaanyị wee bata ga na-abata na-enyekwe gị mma ngwasị gị na ha ụmụ nwoke mma hapụ gị. Hello. Onye nke akpọchakwala unu. Anyị ekelekwa gị o. Padaluri no is still for you, but I na mma. You know? You say, I only born Israel. Yes. And I'm with that love of the Israelites. Yes. Even I put in a bind now. That was it. You're not a license number. You can't man and the road safety. I want your card. For the new year. Mba, aha gị na-ebe isi akpọ. Okay, aha m light. Esi na anọ m na Lekki ebe a na-akpọ. Okay. No, onye isi. Mpefugo ya ikwu ya ịkpagasị na based on onye isi si wee sị na next year na men ya na-atachi full time na nni ga-adị brekete. Eki si wee fụ okwu a na onye isi. Ọ na-afọ na-abịa abịa.
ọ ya dị n'otu a na ọ ya dị otu a ma ofu ihe mee ya tara achịa mpa na onwe ya ma na-ekwu na ọ ma ihe ị na-ekwu so baulu na ị na-ekwuzi ọzọ ekwu na national television ọkụ ya overflow ofu ihe emekwu na national television o meghala chukwu ma chukwu banyere ya ka ya tara mpanachi ya taba ka anyị pụtazie saịdị ahụ ugbo na efemezi na ka isi wee fụ new year resolution ndị mmadụ na-ekwube ọ na-awọk mpa ịgwa gị eziokwu this new year resolution o si na otu mmadụ na-ahụ ya o dipendere otu mmadụ si like ihe na-achọ ghọtara inwere ike inwe mkpa inwekwana desire ikwupụta ya isi n'otu akọ ya adịrị gị but ma obi ga-adịrị iso ndị ọzọ na-ekwu nke ha kwuru gị kwuo mana obi ga-adịrị ihe anyị na-ekwu ọ ga-apụta ife mana obi gị dị n'ime ya itinye obi gị gị ma ihe ahụ ihe chọrọ ikwupụta ya the grace ma ebere chukwu adị n'ime gị gị na-echetakwa na ihe ahụ ihe kwuru ọnwụ ya nchọ ịyọ gị ịma na next year enye m ụlọ ụka pontifical order emeghelu m ụlọ ụka so ọ gị ka m chọrọ ime katikis biko ya alụkwa amalụli ya na amalụli ike ndị ya yes no ifuka onye no ego ifuka onye asị ọ bụla ndị ya abata na-agwa m na na-enye onyinye ha na-achịkọ ọrụ m ego for what enyebe nke ọrụ itinyebe na ya na-achịkọ ego mpa gị ka m na-eme katikis onestie ka anyị lụọ ọfụma onweghị na-alụ hapụ enyela onwe gị nsogbu ị ga-alụ nke a ime alụmụ nke a mụ a na-agwa gị na ị ga-alụnwụ ya ndị ga-alụnwụ ya wụ ụdịrị ndị dị ka ya ndị ga-awụ ọ na-eweta ha na-ewetekwe nke ha ọ na-eweta ha na-ewetekwe nke ha nke nwe awụ ọ na-eweta gaa n'ofe ebe na-asị ya nna gaa n'ilu mba ebe alụnwụ ya lekwananya ọ na-eweta mmeweta ọ ya ihe otu aka ga-eche n'ihe dị mma ị gaghị alụnwụ ya hapụ and ihe asaa abụ mbụ sọsọ 6 months echie gị nwa ụkọchukwu nke ya n'ala ọ dị ụkọchukwu aka na-ekwokwu ya isi in fact anapụtago gị certificate anyị no that certificate ewelugokwa m ya no agwara m gị agwa na ị gaghị alụnwụ ya iche na akụkọ ka m na-akọ anyị ababeghị na parish abịa challenge bego m no anyị ebidobeghị ọrụ ya anụ based on Daughters of Zion International ịchallenge bego m ka o si adịzi mpa abakwalekwe nkwa ndị PDP o ihe awa afọ ọhụrụ anyị na-aba mpa ọnwa ebutere m nebe m butere m ndị simoni o si mlie mmeheli ahụ m anụ si mba ihe awa afọ ọhụrụ m na-aba erichara m ọdịrị na 2020 ndị ọha ngeri na 2021 ga-enwe anụ ọ ga-ejupụta ọ gatara ebe ị na-anọ eche anụ ọlsa seti ọ bụrụ na okpo ọlsa saa gị afọ New Year resolution na-eme mma bụ ihe ji wee delete nọdụ mma nwee isi nke a na New Year resolution ịba na 2021 mmadụ butere gị nri ma a na-anọ n'ime ya agụbeghị bụ na ị na-achọ anụ agụụ see gị ịbọn gị Elina ọ see gị stretch mark nke akwụkwọ mara na-asị na beggars don't have choice nke a beggar have choice ka akpọ onye ahụ butere nri ahụ si come here ọ bịa gasị ya where is the meat ngwa mepee ọnụ gị ugbu a weta the meat agụnugo gị ọsee gị stretch mark mba ngwa ka anyị gụọ ka anyị mbulugoli meseji a na otego onye sendela anyị meseji onye anụmasị na ọ bụ onye emechi from Ikorodu ka m gwa ya n'osi wee dee ọ sị ehihie ọma nwiyo na ego bekee ada Igbo niile na ama na unu na-achụ ya sinsi ọkwa ịma na anyị na-achọ gị sinsi emegidezi m na-asị na ijebezi n'ife ọ gara into hiding o wee sị na ya na-eme isi nganga Igbo redio o wee jụkwazi anyị ka ndị Lagos mee mpa ndị Lagos nọ mma ịghọtago anyị na-enedolu unu anya ọ sị na ya na-ezite ozi from Nsụka in Enugu steeti asị m gị na the love is too much ịfụnanya ọ sị na ya na-eme isi nganga na ọ dị ya ka ọnya bụ na ya na-anụ ọkwa ma like nwaanyị dị gị n'obi ịfụnanya ọganganga si wee dị ebe ọbụla iji ebukwa ya n'obi icheta ya gị ya arụ a na-eme gị tinịnịtọnọnọ na-egwu nchọrọ nganga na ngwa let's go gebi mba
mba nke ahụ stop it DJ stop it DJ stop it nke a na-agụ ọgide the beat stop it na anya bịago na njedebe nganga mena gị ka anyị gụtọpụ ihe onye Mazda o wee sị na ndị niile na-akpọ nganga na-esonyelu nganga na ya na-ayọ Chukwu ka ọ gọzie ha n'ụdị pụrụ iche n'afọ 2021 o wee sịkwazie na Chukwu ya edobe nganga Igbo redio show na ọ ga-esi n'ike na-abanye n'ike o wee sịzie ya na-eme isi anyị niile anyị na-eme isikwe gị olileanya bụ na obere oge na Jenụwarị kịta anụnwa na-agbasịa ihe niile na anyị niile ga-anachiyatakwa bidokwa nganga ka anyị si eme ya n'ụdị pụrụ iche anyị nwa bụ ndị na-anarọ anyị nọkwa ebe ahụ so unu na-anata butekwe ọkpa ekechitela iluo night mile igote ọkpa anyị na ebe a iluo Holy Ghost ọkwa Holy Ghost ka a na-akpị ya igotelu m mmanya ọkụ mmanya ọkụ nke anyị nwe webata na studio kwa ka ịchọkwa ma na-anwụzi mmanya ọkụ akụkọ ọsọsọ ndị na-acha white holy water ọkwa ifu ndị anyị si na ị ga-anwụrụ ọnya ka ị ga-anwụrịrị na 2021 nke ahụ ka mma ama hey nganga Igbo radio show bye bye to you in 2020 see you in 2021 anyị eburugo ọkpa anyị ha anyị na-emezi ugbu a ọwụ nọ slippers ka m na-echefu achọrọ m ịga were ya ọwụ nọ ọtụtụ brush achọrọ m ịga were ya maka ihe anyị na-eme ugbu a bụ preparation to enter the 2021 the new year ihe ọbụla bịara na 2020 dịka ihe ọjọọ ma ihe na-adịghị mma dịka covid na ndị ibe ya bye bye anyị asịgo gị carry your bags and go mana asa before m buru wee na based on gị nwa na ka mma ka o si adịrị ka ihe bụ new year resolution ụmụ sofu ka m nwere o nweghị ihe ọzọ na-awụ come 2020 ihe ọma They forgot that boy gị na mbido obi gị karịkwa ya uche gị karịkwa ya ngwa pasa forget it ngwa 2021 biko come 2021 ihe ọma niile asị m n'obi nna dị emere unu nwa awụ ndị nke anyị na nganga Igbo radio show si gị na come 2021 mma na-emekwa ya etinye jara onwe ihe ọzọ yes nke ahụ ka m kwere na ngwa resolution na nke a ama m na m emenwu ya so 2021 ọ gwụla enwe m resolution ọzọ biko ajụzina enweghị m ọzọ new year resolution na-abịa akwa ahụ ghọtago na ndị ama na mmemme itinwu ghọtago na based on ụmụ asa n'ụwa anụnwa abịa bụ ofu mbịa ka a na kore ọna ibulu ụwa n'isi onye igbuo gị onye ka m ji wee bụrụ jolly master onye obi anwụrị based on ihe anụnwa nnọdụ na ụmụ anwụrị a na-enwe ụmụ asa na-enwe anwụrị obi na-atọ m ka m sikwari ebe abịa na obi anwụrị a na-eme so based on new year resolution m na ịma na m gwa gị na m na-echenji engine oil every 3 months mụ ya na-echenjizie every 30 days that's 1 month to change ebe a ka anyị na-achịkọta nganga Igbo radio show na nke tata nwanne anyị ga-anachiyata Saturday mgbe Saturday ga-abụ second new year wee na-asị gị onye afọ taa ka afụ ya echi kemesịa bye nganga Igbo